Kage. Afam. Go check out the man. Kefu neme ya. I na mi nwa bekee kpọrọ exercise. Ni me sun jeme. Anya ga-eme ihe akpọrọ exercise bụ ị na-edobe ahụ anyị ka ọ na-anọ na chair ka nwa bekee kpọrọ ya wee na-enwe fitness n'ime anyị. Kendo no bukwan. Anyị bụ ndị Igbo Amaka Production, ndị na-eme ihe ejije n'asụsụ Igbo, na-eme ka asụsụ Igbo ghara ịnwụ. Ndị pụtara m si na asụsụ Igbo agaghị dịka ndị mba ọzọ si eme asụsụ Igbo, na anyị ga-ebuli nri asụsụ Igbo anyị o ruo na nke nwa bekee. Acha m eje kun na ka ezigbo nseme sports. Abịa na Igbo Amaka, ọ bụ ọsọ naanị ejije ka anyị na-eme. Anyị na-etikwa egwu, anyị na-agbakwa egwu. Ya bụ Igbo Amaka bụ otu Chukwu ji aka ya wepụta. Anyị na-eme ihe niile dị iche iche. Abịa n'egwu anyị na-agba egwu, anyị nwee ndị na-agba egwu, nwee ndị na-akụ akụ, nwee ndị na-eme ejije. Ndị chenụ m adịghịzi abịa. Gịnị ka mma m na-emezi? Amaka, ofu ife mma bụ na Chukwu bi n'eluigwe ma ihe mere ọnọdụ a ji dị otu ugbu a. Abịakwa na sports, nke ebe ọ bụla ị kpọrọ anyị na okwu ya ndị na-ege ntị kịta. Okwu na-agwa ndị na-ege m ntị nke mbụ bụ ndị nwere mmasị ime ejije nke a na-akpọ fim bụ na enwere ebe ọzọ ha ga-ajenwu ewee gee ha ntị n'onu na-abụrụ Igbo Amaka Production bụ ebe ha ga-eme ha bata enye ha ohere nke nwa bekee na-akpọ chance to showcase their talent. Nọ na Igbo Amaka ka a ga-enye gị ohere ime ihe ọbụla ihe eme maka abịa na otu a onye ọbụla ha adịghị eme bụ onye isi nakwa onye ọdụ ya ịbata a ga-enye gị ohere igosi ihe Chineke tiri gị n'ime. Ka ndị chọrọ ikene. Ana m ekene mmadụ niile nke mgbe ana m ekene Chukwu onye hibere otu a na-eme ka ọ na-agakwa n'anya wee were eziokwu na-aga. Ọzọ dị ka ịbịa m ekene ezinụlọ m Ugochukwu family, na-ekenekwa ndị enyi m Ugochukwu family na-ebe a. Ugochukwu family nọ n'okporo ọnụ Imo steeti, na-ekenekwa ndị ezi ọyị ndị mụ na ha na-arụ ọrụ na kọmpani bido n'onye isi ruo na nwata na-esiri anyị nri a na-akpọ Amaka, tiri pastọ Osinachi na ọgba egwu Israel. Ana m ekenesi ha ncha. Daalụ. Daalụ. Israel, ya bụ ego papa.